We have Igbo language. Our topic says reflexive pronouns nruaka. Last time we learnt about possessive pronoun nke. Remember, all these things are under classification of pronouns. And remember that a pronoun is a word used instead of a noun. Ihe anyị na-akọwa bụ na ihe niile anyị na-amụkọba kemgbe na ha ncha nọ n'okpuru nnọchionye maọbụ nnọchiaha. Matakwa na nnọchiaha bụ okwu nọchiri anya aha mmadụ maọbụ aha ihe n'ahịrịokwu. Nke taa na-asị nrụaka reflexive pronouns. Ya bụ na ọ na-arụ onye a na-agwa okwu aka. Nkọwa ya na ụda ya bụ ofu ihe. Ọ ya ka ibido. First person, myself, onwe m. Second person, yourself, onwe gị. Third person male, himself, onwe ya. Third person female, herself, onwe ya. Third thing, itself, onwe ya. First person plural, ourselves, onwe anyị. Second person plural, yourself, onwe unu. Third person plural makwa third thing plural, themselves, onwe ha. Let us see it into sentence. Reflexive pronouns examples. Ihe atụ nrụaka. Myself. I ate it myself. Igbo ya onwe m. Eriri m ya n'onwe m. Yourself. Do it yourself. Onwe gị. Mee ya n'onwe gị. Himself. He himself did it. O mere ya n'onwe ya. Herself. She kept herself. O debere onwe ya. Itself. It enlarged itself. Ọ gbasara n'onwe ya. Ourselves. We did ourselves. Anyị mere onwe anyị. Yourself. You took it yourself. Unu mere ya n'onwe unu. Themselves. They checked themselves. Ha nyochara onwe ha. Ngwanụ, tụsara anyị ozi a ka ọ gaa viral. Ma na-esonyekwara anyị na Rejoice Chinwendu TV. Biko, tụsara anyị ozi a. Tinyere anyị aka na ngalaba okwu. Ka emesienụ.